Ekene ọmanụ, ekene ọmanụ, ndị Igbo nke m, ndị na-enye m obi ụtọ. Ekenekwa m unu tata. Ama m na anyị apụtasigo, n'agbanyerọ anyị ga na-achị n'ọchịnụ. Ee, na ndị Igbo kwu sị na amado ụwa George a ga na-achị ọchị, n'agbanyerọ na ife ife akwa na-eme oge ọbụla. Ee, n'agbanyerọ na agwọ nọ n'akịlịka na n'ụlọ na mpaghara obodo ebe anyị si n'ala Igbo, ana m ekenekwa unu. Aga m agabakwanụ n'iru ozugbo ozugbo, na-etufuru oge na ogologo okwu adịghịzinụ n'ụka mgbede nụ, maka ife niile anyị na-emezi n'oge kịta bụ ịchafụ ịchafụ, ịchafụ ịchafụ ka a na-egbu, maka na nke eji n'aka akpata nke akpụ n'ọnụ mee nke eji n'aka ji wee mebie. Ekenekwa m unu. Ka anyị na-ekene Chukwu na anyị ka dị ndụ tata, na onwe ndị na-anọrọzi. Ee, n'agbanyere etu ife si esi ike, n'agbanyere etu anyị si nọlụ n'akwa, ee, ka anyị na-agakwanụ n'iru. Ozi njibịa tata bụ ufeji ọkụ dị ọfịa. Ka m tinye ya n'etu a, maka na ada m atụsa ya bụ okwu gbasalụ ọfịa ji ọkụ. Igbo na-asụ n'onu n'onu, ma fakwa ụkwala obula ofu. Na be anyị, anyị na-akpụ ya ọfịa. Ndị ọzọ nwee ike na-akpụ ya ọhịa. Ọ nwekwara ndị agbata obi anyị na-akpụ ya ọshịa. Ya anyị mazịkwa ka ndị obodo unu si ekwu, ikwuzikwa etu ndị obodo unu si ekwu. Na m ekwuona ka ndị obodo anyị si ekwu, ka m si wee mụta. Ana m ekenekwa unu, ndị nọ n'ụlọ na ndị ka ya abịa abịa. Udo dịla anyị niile. Akpọọ m ya ufeji ọkụ dị ọfịa. Ọnwa ife kpata m ji tinye ya etu a, maka ebe ozi m a na-aga tata abụrụ ịtụsaba gbasalụ njiọkụ na ọfịa ji ọkụ, ọfịa njiọkụ. Kedu ịkpata m ji kpọọ ya ufeji ọkụ? Tupu anyị bido, ka m bidogodu n'ebe anyị kwụsị n'oge gara aga, n'oge anyị na-ekwu maka agwụ na isii, maka na ama na ịsaa ka anyị nọ na ya. Ịsaa anyị ma na okwu zolo ezo na Igbo bụ ị na-atụpe ị na ọ na-emi, ị na-atụpe ọ na-emi, na Igbo dị omimi, na mụ na gị na ndụ nke anyị dị na anyị apụrụ ịkọwasị ife gbasara Igbo ghọtịa. Igbo emika, ọ karịrị mmadụ ya na ọka anyị si nwee ike ịtụpetụ nyaba azụ ka anyị na-atụpetụ, maka na ama ama amasị amasị na ada amasị amasị na ya bụ oke osimiri. Ada egwusi nwa egwusi, ada amụtasị amụta, ada agasị agasị. N'oge anyị na-ekwu maka isii, anyị ma na isii bụ isi Igbo. Anyị ma na agwụ, anyị kpọrọ ya nna agwụ ụdị ọbara. Anyị kpatụkwala aka na ọkpọ ndị uzi eje, maka na onye akpọrọ kpọọ ibie na si ayịrọ n'ọlụ na onwe ndị oduje. Etu a ka anyị si mmalụ n'okike mgbe anyị na-ekwu maka Igbo na mbụ gbawa ife niile wee si na ya wee pụta. Ya na onwero nke na-alụsịa Igbo kwu na ife kwulu ife akwụdebie. Onwero ife kwụsịa n'ala Igbo, onwero mmụọ kwụsịa. Fa na-alụkọta ọnụ, na-elikọta ọnụ. O wee bụrụ na anyị na-ekwu maka ya bụ nna agwụ ụdị ọbara, akpọ onye afa dị iche iche, emesịa kpọọ onye udene nne nkwụ, emesịa wee kọọ ka o si wee mee ọkpalịa, ka o si weta mgbanwe site n'afọ adụ bụ ọkpalịa. Anyị ma na ọ bụ sọ njọ kụọ kụọ anwụ n'onu nne wee sị na ọ ya enye ya amamife ka ọ wee kwụghachi ya ụgwọ njọ ọ bụ sọ. Wee kwue na aya esi afịa, na aya esi ọgwụ ọgwụ a na ofu mgbe arọ na ofu mkpụrụ ụbọchị ka a ga-esi ya bụ ọgwụ. Nyanwa bụ udene okenne na ọ ga na-eje na-akpata afịfịa ọgwụ. N'oge ọbụla oge na-abịa n'isi njedebe, udu mmiri bịa n'isi njedebe, o jee kpata afịfịa ọgwụ tie n'ime ite a. Ọkọchị bịa n'isi njedebe, o jee kpata ọgwụ, afịfịa ọgwụ tie n'ime ite a. Na ya bụ ọkpala bụ afadu a na-esili ọgwụ a a ga-eji wee gbanwe ka anyị ghọta na okike ndị Igbo na ọ da agwụ agwụ, na a na-eke kwa ụbọchị kwa ụbọchị, na-ekegharị kwa ụbọchị kwa ụbọchị. Na ya nwa bụ afadu na ọlụ dịịlị ya bụ na ọ ga-eje na ọ ga-afụ na ọ nwere ife ga-eme ka ọkụ kwụsị inwu n'ite a, na ọ ga na-akpata nkụ na-etinye n'ite a ka ọkụ na-enwu na ya. Na nna nke bụ arọ na ọlụ a ga-abụ ịdị na-akpaghalị ite a, na ite a na aga na-akpaghalị ya oge ọbụla. E wee sie nye ofu arọ na ofu mkpụrụ ụbọchị, ọ dịzịa ozue mgbọsị a, ewee nye ya afado nne ụdị ọbara, ewee nye nwa ya ọgwụ a, o wee gbanwee. Mana o nwere iwu, o nwere nsọ. Iwu na nsọ bụ ka a na-esi ọgwụ a, na nyanwa bụ nwata a na-esili ọgwụ a, na ọma ndị ọnụ, na ọma ndị ọgwụ a ọnụ. Ekenekwa m nna m, kenekwa m gị. Na ọma ndị ọgwụ ọnụ wee lue mgbọsị afọ esiri onye bụ ọgwụ ofu arụ na ofu mkpụrụ ụbọchị. Mana iwu fiala arụ ndebe nsọ adịrị izi ndebe. Mana ọkwa okike si mie ọka anyị si ghọta na okike ndị Igbo na okike na-eke kwa ụbọchị, na-ekeghalị. Anyị na-anụ nke a, ọ nke a ka anyị ga-eji malụ na ụwa ndị Igbo dịwaga iche dịka ụwa ndị ọzọ. N'okike gị nwa na-ege ntị na mụnwa na-ekwu okwu, na aka na-eke anyị akarọkesi anyị, aka na-eke anyị akarọkesi anyị. Dịka anyị si ghọta, kwa ụbọchị kwa ụbọchị ka a na-eke, ka a na-ekeghalị. Kwa ụbọchị kwa ụbọchị ka a na-eke, ka a na-ekeghalị ya. Na okike ndị Igbo ada agwụ agwụ. Ọ bụrụ nke mmụọ kesi jee nabụla zubezie ike mgbọsị ụka, okike ada agwụ agwụ. Tata anụnwa mụ na ya nọ, onweghị ife ekeghalị na arụ mụ na gị ma ya amarọ. Onweghị ife ekeghalị na ndụ mụ na gị ma ya amarọ. Ya ka a na-ekwu maka ikeghalị nwatakịrị a, oluo ụbọchị o kwesịrị ka o zue. Ọ bụrụ ụbọchị a ka a na-ama arọ na-akpaghalị afịfịa ọgwụ, na-akpaghalị ya bụ ite ọgwụ, ebe ọgwụ na-asụ asụ, mapụ masị ya n'aka, masị afado n'aka. Ọlacha anya, ọlacha narịa nne ya achụbịa, ọgbapụ ọsọ. Udene nne nkwọ chụbịa, nyanwa gbapụ ọsọ, fa wee gbaghalịbazịa. Akụgo m akịka oge gara aga. Ife m ji ebitu aka maka ebe a nọ tata, dịka m si kwu, n'ọnya akpọrọ kpọ ibie, ọ na isii ka anyị fụrụ agwụ, na isii ka anyị fụrụ ndị ozi ya na anyị, na isii ka anyị fụrụ ndị uzi o ji alụ ọlụ. Kedu ife kpata m ji metụ akụkọ aka taa? Maka na anyị bịa ka anyị kwuo maka ufe ji ọkụ dị ọfịa. Dịka m si kwu, na m abịara ịtọsa ọfịa ji ọkụ taa. Akpacha m anya kpọrọ m ya ọfịa ji ọkụ, akpọrọ m ya ọshịa ji ọkụ, nke m na-akpụ ya ọhịa ji ọkụ, nke m na-akpụ ya nji ọkụ. Tata akpọrọ m ya ufe ji ọkụ, maka na ufe ji ọkụ nwere ife ọ bụ n'onwe ya gbasara onye bụ ọfịa ji ọkụ. Mana ebe o si malite ka m ji wee nye ya bụ akụkọ ka anyị wee ghọta, maka na dịka anyị si malụ n'Igbo na ife kwụlụ ife akwụdebie akọra bụ nyanwa bụ arọ, ọnyanwa na-akpaghalị dị ite. Ọ ofu arụ a, ọnya ka a na-akpọ arụbinagụ. Ọnyanwa bụ arụbinagụ, ọnyanwa ka anyị kpatụrụ aka mgbe anyị nọ n'abụọ, maka na anyị ma na ịsaa anyị nọ na ya tata. Bụ ise abụọ, ise abụọ, maka etu Igbo si zobe ọtụtụ ife ezobe akpọ onye isaa ọbụla afa nke, mana ife ozo n'ime ya bụ ise na abụọ, ya na arọ ka anyị na-ekwu maka ya tata, ya na ikenga. Ya arọ na ikenga anyị na-ekwu maka ya taa, anyị ka njikwa ọnya ufeji ọkụ, ufeji ọkụ, maka na ufeji ọkụ na onwe ya bụ ike. Ọnyanwa bụ ike, ikenga, ụbala ikenga arọ ji alụ ọlụ, arọ ji alụ ọlụ n'ọfịa. Ya na arọ bụ aka ọra, arọ bụ aka ọra nwelu ikenga, arọ bụ aka ọra nwere ikenga o ji eme ka ọfịa wee bụrụ ebe anyị si akpata afịfịa ọgwụ, bụrụ ebe anyị si akpata ife nni, maka na ofe ka amarọ na nni bụ ọgwụ, na ọgwụ bụ nni. Ya na-akọ ọra ka anyị nọ na ọnọdụ atata. Mana anyị ma na anyị kwụsịa maka ụdị ọbala bụ nne agwụ, anyị si banye na ọbala, ọbala ọkala ndị ọkpụ wee na-eje ọlụ, na ofu arụ a sokwa na ndị ya na ya yi eje ọlụ. Ọbala ọkala ụdị uzi, dịka anyị si ghọta na enwere ụzụ, enwere ndị dị iche iche, maka na ụzụ nyere anyị mma na ọgụ eji alụ ọlụ ugbo, eji alụ ọlụ. Mana kedụzi ife bụ ife a ga-alụ, na ebee ka a ga-alụ a? Ọ naanị ka a ga-alụ, ada alụ a n'elu anị a ga-alụ a bụ ọfịa. Ndị Igbo bụ Igbo n'onwe ya bụ ọfịa. Anyị akọsighị ife ndị oge gara aga. Igbo n'onwe ya bụ ọfịa. Ụmụ Igbo bụ ụmụ ọfịa. Ebe a ka anyị si wee nweta arọ ya nọ, great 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 ancestor ka anyị na-ekwu maka ya kịta. Arọ obi na-agụ anyị, ma na ọnyanwa na-agụ, ọnyanwa na-agụkwa oge, mana obi na-agụ, agụ bụ ọfịa na-agụ mmụọ. Ọnya bụ onye bụ ụzọ nọdụ ya nọ, nna nna anyị ka anyị bịa ikwu maka ya tata. Mana ebe anyị ga-agbado ụkwụ tata bụ iwu na nsọ ya, maka na o nwere iwu, o nwere nsọ na etu o si alụ na ọfịa ọ nọ na ya, n'ọfịa bụ bie, maka na ọnyanwa bụ di ọfịa ya. Na ife anyị ghọtara n'oge gara aga bụ na etozue ee ise, ịbụa na abụọ na ise, which is asaa, which is asaa, na ọ bụ na ezue eme mmemme ọ nwa nwa tozue ime mmemme, gụọ anya afa, ime mmemme gụọ anya afa, maka na ozi gbasalụ asaa metụtalụ emume onye na emume obodo, emume onye na emume ọra. Arọ bụ aka ọra, ichie, ichie, ndị ichie, ichie ọra. Arọ bụ aka ọra, ya na-ezue eme emume ya, na arọ na onwe ya nwere emume. Emume ya bụ ufeji ọkụ, mmemme ya bụ ufeji ọkụ. Ọnya nwanwe emume nke a, o nwere onye ọzọ ya na ya nwee. Mana anyị ma na ọ bụrụ si a na-alụ na fa dị n'ụra wee na-alụ ya, na anyị ma na anyị na-ekwu maka ike, anyị ekwukwa maka ike nga, anyị afụkwa na ebe o si nwee mgbado ụkwụ na eji kpọọ ọnya ojelụpụta, ọ bụrụ nna ikenga, ọ bụrụkwa ya bụ nna mụrụ ikenga ya, na o nwere ikenga, o nwere ikenga nke o ji mụta ikenga. Ife a na-aghọta n'ozi a bụ na Igbo zuru ezu wee pụta before ewepụta Igbo. Na Igbo zuru ezu. Mgbe nne Odiọbala si n'ọnya ga-eje ka ya jee kụzielu ụmụ ka fa ga-esi wee mee ebe a bụ ebe a na-apụ ọlịlị ka ọ bụrụ ebe obibi, ọkpọ ndị ozi wee bịa, ọkpọ ndị dị iche iche ya bịa kụzielu fa etu fa ga-esi nọ, nyefe ife fa ga-eji nọ, nyefe ebe fa ga-anọ. Ebe a fa nọ bụ ọfịa. Ọ n'ọfịa ka Igbo nọ, n'agbanyere na ị na-anya tata efe ụnọ ọfịa bụ ụzọ nọdụ ọfịa ka asụcha wee nweta ụnọ ya. Nọ mmemme gbasalụ ike dị n'ọfịa, nyanwa bụ ifejiọkụ dị ọfịa, bụ mmemme ifejiọkụ. Amarọ m maka ndị be unu, mana ndị be anyị na-eme ya ọbụlụ mmemme. Ndị be anyị na-eme ya na-arọ ọbụlụ mmemme, ọbụlụ mmemme ifejiọkụ. A na-eli ifejiọkụ, ọbụlụ mmemme. A na-eli ede, ọbụlụ mmemme. A na-alọchi, ọbụlụ mmemme. A na-eme agwụ, ọbụlụ mmemme. Ya na nke a bụ nke gbasa anyị aka mkpa. Celebration a na-enye nna, nke a bụrụ maka na anyị ma na anyị ma na anyị na-eme celebration ee Christmas. Christmas abụrụ nke nwa bekee. Anyị makwazi na anọ anyị nọkwazi na-emekwazi celebration ma nke ndị Muslim. Onwero nka ndị a na-ada eme, anyị na-eme gbadofa niile. Anyị ma na anyị nwa bụ ndị Igbo na anyị na-emekwazi mmemme anyị kpọrọ ịgụ arọ, mana arọ nwa arọ, ọnyanwa bụ arọ na-agụ oge, ọnyanwa nwa arọ. Ya na ịgụ oge na ịgụ arọ, dịka m si kwu, bụ etu mmadụ si wee neti anya. Mana mmemme ya ka mkpa bụ ifejiọkụ. N'ime oge a ka a na-eme mmemme ya, n'ime oge a ka a na-ekwukwa maka nsị a. Ya nọọ mmemme ọra ka ọ bụ, emume ọra, ọ bụrụ emume onye, maka na ọ na-asaa ka anyị na-ekwu maka, anyị na-ekwu maka emume na mmemme. N'oge gara aga, ọ dị ka arọ 3 na arọ 4 gara aga, oge m nye nkụzi gbasara ifejiọkụ, ka m kọwara ya n'ime ọnwa a, n'ime oge ifejiọkụ, maka na ọ bụrụ nọ n'ọnwa, n'ime oge ifejiọkụ ka a na-ekwu maka mmemme, celebration, emume onye na emume ọra. Emume onye, dịka anyị si ghọta, gbasara ịgụ afa, nke a bụ emume onye. Ichi echichi, nke a bụ emume onye, na emume ndị ọzọ dị iche iche onye onwe na-eme. Ya na agụa nwa afa, nke a bụ emume onye, ọ bụrụ emume ọra. Agụa mmadụ chi echichi, nke a bụ emume ya, ọ bụrụ emume ọra. Mana ọ nwere emume ọra na-eme, obodo na-eme, bụ mmadụ niile na-eme. Oge gara aga anyị tụsa nke a. Izu na-abịanụ anyị ga-ekpatụsịkwu ya aka ka anyị wee lụta ife anyị kwụsị na mbụ. Ya na ifejiọkụ bụ emume ọra, ma na emume nna, okenna, nna nna, onye isi, onye nọ n'isi ndị ichie, maka na onye a bụ mmalite. N'izu na-abịanụ anyị ga-akụtukwu ya ka anyị si wee nwee, anyị na ya si wee nwee nwekọ na mmekọ, maka na ọfọ nyanwa bụ afọ adụ, maka na ya fụkwa gị na ọfịa ji ọkụ, afịa ọfịa ji ọkụ. Anyị ma na anyị na-ekwukwa maka ọhịa njiọkụ. Kedu onye arọ bụ? Arọ na onwe ya bụ arọ ji na arọ ede, arọ ji na arọ ede. Ya na arọ ji na arọ ede bụ onye ka ọ bụ, maka na anyị ma na tupu anyị bịa ndị Igbo, anyị lute na ịbụ ndị na-eli ife olili na ndị afụ bụ ndị galụnụ before anyị lute n'ụmụadụ. Maka na arọ bụ adụ, Igbo bụrụ ụmụ ha. Tupu anyị bụrụ ụmụ adụ wee na-eli ji na adụ, lie adụ ka ịdụ onwe, lie adụ ka ịmala ife. Na ndị Igbo bụ ndị na-aṅụ ife ọṅụṅụ. Oge afa na-eli kuku nduku, oge afa bi na mmili. Ọnya ka Igbo ji emele emume a na-akpọ ụzọ iyi, na jee obodo gị mara ife etu obodo gị si eme nke fa. Ọ n'ime oge fa na-aṅụ ife ọṅụ ka ewepụta ịtụ nkwụ, ịtụ mmanya, excuse me. Na mgbe ndị a na-akwụsị nnife, oge a bụ kuku nduku ndị nọ na mmiri. Nnife oge a bụ kuku nduku na ife ọṅụṅụ. Mgbe fa na-aṅụ ife ọṅụṅụ na kuku nduku, which is sweet potato. Mana tupu fa amụta ụmụ adụ, nnife wepụta bụ adụ n'onwe ya. Adụ n'onwe ya ọkwa ji ka ọ bụ, mana ọ dị healthier than ji. Ya na ebe a ka anyị si wee nweta anya bụ afa ụmụ adụ, adụ nna anyị ndị a gbapụrụ ọsọ wee sizie nọ Adonai. Chelụkwana na m amụrụ nke na-agbado m. Ọ dị ka pachọ ka anyị tụọ nkwụ ka anyị bịa nụ akpọ n'afọ afafaza adụnna anyị. Ndị na-aghọtara ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ bụ nya bụ ajụjụ ajụrụ n'ụzọ iyi na ụmụ ụmụ iyi jụrụ ọmalụmalụ ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ. Ndị na-amara ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ wee gbapụ ọsọ wee sị na ndị Igbo bụzi ụmụ ndị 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 Juu. Maka na okwu ka ekwu, mana onye agwa aghọta ife sọlịa fatụgharị anya si na adụ nna anyị na onye agosi nọ ndị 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 Hibru nọ Adonai. Ọ site na adụ nna na oge ndị a rapụrụ na mmiri wee bụrụ ụmụ adụ. Ndị Igbo wee libe libe bụrụ vegetarians. Mgbe ndị Igbo bụ ndị na-elili inine inine na mkpọrọgwụ, sọọsọ inine na mkpọrọgwụ. N'ime oge a ka anyị na-ekwu maka ya kịta, ọ n'ime oge a ka anyị kwu maka, ọ n'ime oge a ka anyị nọ na ya kịta. Mana ọ bụrụ ya bụ ebe ozi m na-abịa tata, ọ na-emetụ aka maka na a na-aga dịka m si na-ekwu, nkọwa na-emikwa emi. Ya na onye anyị na-ekwu maka ya tata bụ arọ arọ obi na-agụ na onye a bụ nna nwe ọfịa, onye a bụ di ọfịa, onye a bụ ebe ife niile malite tupu anyị nwa apụta. Ya na di ọfịa bụ ichie ndị ichie, ọnya nwa nọ n'isi ndị ichie, ndị ichie nna ifa, ndị ichie nna mfa. Anyị adịghị ekwukwa maka ndị nne o, anyị adịghị ekwu maka ụmụ ọkpụ adaọra, mba. Ife a na-ekwu maka ndị ichie, ndị nọ n'ama, ndị nọ n'obodo, ndị ji obodo, ndị ji ngwuru. Na onye isi fa bụ ya bụ ee arọ arọ ji na arọ ede. Ya na fa dị ụzọ ịbụa. O nwere ọkụ, o nwere nwunye, o nwere uche. Aghọtagoli ebe anyị na-eje, maka na ama na ọtụtụ ndị ma na arọ nwere akwali. Akpọ onye ọmụmụ. Mana ọ bụrụ maka nke nne ka anyị na-ekwu maka ya taa. Anyị na-ekwu maka arọ ji na arọ ede, mana fa na-alụkọta ọnụ na ife kwụla ife akwụdebie na ndị Igbo gwara na ife ada akwụ, ife ada anọ sọsọ ya. Ya na onye nwa bụ onye a na-ekwu maka ya taa, na ike o ji aba aba, ike o ji aba, ike o ji dị ile, ike o ji dị ile. Ebe ike ilie si dị bụ n'ufeji ọkụ. Ebe ike ilie si dị bụ n'ufeji ọkụ. Ya na ufeji ọkụ na onwe ya bụ mmụọ ike o ji alụ ọlụ, ikenga, ụbala ikenga, ụbala mmụọ o ji alụ ọlụ mbụ arọ. Ọnya bụ ufeji ọkụ. Anyị adịghị ekwu maka ọfịa njiọkụ. Ufeji ọkụ dị iche na ọfịa njiọkụ. Ọfịa njiọkụ, anyị kwuo maka ọfịa njiọkụ, anyị akọwaa etu ọfịa si jide ọkụ ya. Tata adị m enye ntụsa gbasalụ, adị m atụsa afa ọfịa ji ọkụ, ife kpata o ji bụrụ ọfịa ji ọkụ na nghọta na echiche si eje. Ife m na-atụsa bụ ike o ji alụ ọlụ bụ arọ na mmụọ ọra mmụọ ya na anyị o ji alụ ọlụ, ike o ji aba ile, ike o ji aba ile ka ezonye n'ufeji ọkụ ya. Na ufeji ọkụ bụ mmemme, mmemme ọra. Ọ bụrụ mmemme onwe, ọ bụrụ mmemme onye, ọ mmemme ọra e na-emelụ nna okenna arọ nwe ji na arọ nwe ede dị ọfịa, maka na ọfịa bụ ebe a ka ife niile nọ. Mana kedu ebe ike o ji aba ile si apụta? Kedu ike o ji aba ile? Ọ ike o ji aba ile ka anyị na-ekwu maka ya taa, bụ ufeji ọkụ. Ya na ufeji ọkụ dịka ike nwere iwu nwee nsọ. Ufeji ọkụ dịka ike nwere iwu nwee nsọ. O nwere ife bụ iwu, o nwere ife bụ nsọ ya. Dịka anyị si ghọta, anyị bụ ndị Igbo, na tupu ọbụla ife ọbụla wee nwee ike ịba ile, ọ ga-enwe ife ọ na-asọ. Tupu ife ọbụla enwe ike ịba ile, ọ ga-enwe ife ọ na-asọ. Ọbụna dịkwa mmiri a mbụ n'aka, ọ ga-enwe ife ọ na-asọ. Ọ bụrụ na mmiri a mbụ n'aka kịta, ka ọ wee baa ile ghọọ mmiri, ọ ga-abụ, ọ ga-asọ mmelụ, ọ ga-asọ mmelụ. Ọ bụ kịta na m welụ bleach tụnye n'ime, emelụ anam ya, ọba mbazi ile, ọma mbazi ile o kwesịrị ịba o ji bụrụ mmiri, maka na melụ anya ya. Ya na ife bụ na ịba ile ga-enwe iwu nwee nsọ. Ufeji ọkụ nwere iwu nwee nsọ. Dịka m si kwu n'Igbo emika, na ndụ mụ na gị, anyị apụrụ ịkọwasịa. Na ndụ mụ na gị, anyị apụrụ ịkọwatasịa. Mana nke anyị maka anyị ga-ekwu, nke anyị ama nkwu, nke anyị na-amarọ. Ya na adị m mkpirikpi, adị m nkenke, amamife m ezuru oke. Nke m kwu si ọ bụrụ na ọ nwekwa nke nwa ị ga-atụkwasị, ịtụkwasịkwa, ka amamife wee na-aba ụba, ka amamife wee na-eri nne, wee na-ezu oke, wee na-aba ụba. Na nghọta nke m, n'etu m si mụta, maka na m amarọ iwu ufeji ọkụ niile, mana ama na ndị mma tata nke mụ na anyị nọ kịta, nke mụ na nọ kịta, bụ imebi ife ubi. Na onye ọbụla na-emebi ife akọ n'ubi, o ife onye ọzọ kọọ n'ubi, na ọ daga iwu ufeji ọkụ. Onye ọbụla na-emebi, ije n'ubi mmadụ, nwanne na nwanne na-aza anyị. Agbata obi na agbata obi na-aza anị. Mmadụ wee banye n'ubi mmadụ ibie, dịka ndị Igbo, dịka onye Igbo anyị ma kịta na ndị ugwu na-akpọlụ nna ma gbadata. Anyị ma na ndị ugwu na-akpọlụ nna ma gbadata. Fa kpọlụ nna ma gbadata, fa abanye n'ubi mmadụ kọrọ akụ, jide akpụ niile onye akọ tagbusie, jide ji niile onye gwụ n'ugbo rosisie, nye nna ma nna ma tagbusie. Mana ị nwee ike na-asị m, mana fa na-eme ya nafe, gịnị kpatazi na Ifejiọkụ nwere iwu nwee nsọ, mana ndị a na-abịa na-eme na-anafe? Azịza mma aza bụ na m ama akwụ. Ọ na-amakalụfa, ọ na-amakalụfa fa na-awagharị n'ọfịa, fa na dị ka mmadụ. Ọ na-amakalụfa fa na-awagharị n'ọfịa. Ndị Igbo kwu si na ọnwa anị nwee egwu gbasie okwu ike na anị fa na nwere anị ndị akụ n'elu na-awagharị n'ọfịa. Ọ na-amakalụfa. Ọ na ndụ a ka ị ga-eṅomi, ọ ndụ a ka m ga-eṅomi, ọ ndụ a ka m na-enebe anya na nwa m ga-eṅomi. Ọ pụta, ọ na-awagharị n'ọfịa na-achọ onye oyi emebi ife ọkụ n'ubi anya, maka ofe ji ọkụ si atụlụfa imelụ ya bụ iwu. Mana anyị mana asị anyị nwa bụ ndị Igbo na ịma mmiri eme ịma mba n'ubi onye ọzọ kọrọ ife site na gị na ya na-asa na-aza anyị, ijee na-ere osisi, na-ere osisi inine, ma ọ na-ere osisi ọkọ ọkọ. Ọ iwu ka ọ bụ, ọ iwu Ofejiọkụ. Etu niile Igbo si wee malụ na onwere ife bụ alụ, nke a bụ alụ, alụ nke a onye o megide bụ arọ, onye o megide bụ iwu nke a bụ arọ. Nnukwu nna, maka na onye anwụ ọfịa. Gịnịkwa bụ iwu ọzọ? Gịnị bụ iwu ọzọ ji Ifejiọkụ? Iwu Ifejiọkụ mmadụ na-ekwesịrị ịda. Iwu ọzọ bụ ịba n'ubi mmadụ ma ọ baa na ngwulu mmadụ jee na-aghọlụ mkpụrụ osisi na-abụrụ nke mmadụ. Ịba n'ubi mmadụ ma ọ baa na ngwulu mmadụ jee na-aghọlụ mkpụrụ osisi na-abụrụ nke ori ka ọ bụ. Ori a bụ mmadụ ka ezulie, onye nwe ngwulu ka ezulu, onye nwe ngwulu ka anyị chelụ na ezulu. Mana ọ bụrụ onye nwe ngwulu ka ezulu ori, na onye zulu ori a bụ arọ, arọ nwe ngwulu, arọ nwe ọfịa. Obodo gị anyị na-eche na obodo gị, afọ anyị na-akpọ obodo gị, afọ amụnwa na-akpọ obodo m, onye nwe ya bụ arọ, onye nwe ya bụ arọ. Fadị bụa arọ na-akwali ọmụmụ, ọ ndị nwe ọfa bụ ndị nwe obodo, ọfa bụ ndị nwe ngwulu, ọfa nwe ọfịa, ọfịa bụ nke fa, ife niile dị na ya bụ nke fa, mkpụrụ osisi niile dị na ya bụ nke fa, ukwu osisi niile dị na ya bụ nke fa, ife niile a na ọ mịtalụ bụ osisi bụ nke fa, ife ọbụla akọnye naanị bụ nke fa. Ya na ike afụ dị naanị anyị ji emepụta nri wee na-aba ile efu na-akụgo oloma na oloma etona, na ike a dị naanị anyị adịghị ekwu nke si n'anwụ, anyị na-ekwu ọbụgodo na anwụ ka o si mịtịa wee tinye ya na mkpọrọgwụ, o wee si na mkpọrọgwụ wee mịlụ nri wee bịa wee mịa mkpụrụ n'elu. Ọnyanwa bụ Ifejiọkụ, ọ ike arọ, ọ ike ike nga arụ ji alụ ọlụ, ọnya ka o ji nwee nsọ. Ya na mmadụ ịba n'ubi mmadụ ma ọ banye na ngwulu mmadụ n'anya n'anya n'anya, o nwere onye na ya, hei pọpọ achakwana, ebulu ghọtuo tie na akpa gbanaba, ma ọ bụla onye okenye, maka na ụmụaka dị iche. Ụmụaka dị iche. Ifu nwata ka ọ na-eme, ebealị ya mba, ịchụpụ a. Ịbalụ nwata mba, ịchụpụ ọgaba. Mana okenye mee ya, ọbụlụ na ọ daa n'iwu, ọbụlụ na omega alụ, omelụ a ufeji ọkụ ya na ịghọlụ mkpụrụ onye ọzọ bụ ori ka ọ bụ. Ịbanye na be mmadụ ma ọ n'ubi mmadụ, gwulu jie, ghọlọ ọkịa, ruola akpụa, gbukala onugbue, mana ịgwara ọnya, mana ọnya amarọ. Nke a abụrụzi nke eme n'iwe, nke a bụ nke eme ka elie. Ọ iwu ofeji ọkụ ka ọ bụ, ọ nsọ alụ ka ọ bụ. Nke ọzọ dịkwa ka m si malụ bụ onye na-akọ ji, onye na-alụ ọlụ ubi, onye na-alụ ọlụ ugbo, onye na-alụ ọlụ ubi, i wee kọchaa ji, wee gwulu ji niile kpamkpam, i wee gwulu ji niile kpamkpam. Ịma ngwu ji niile kpamkpam, ị ga-arapụ, ị ga-egwulu maybe 80%, rapụ 20 maka ndị na-enwere ike ịkọta ji, ndị na-enwere ike ịkọta ji na ji na-akọ na ana ịkọli anị ya na ife meli wee pụta bụ arọ nwe ya na arọ. Ụmụ a ga-eli ife, ụmụ arọ ga-eli ife ya na onwe nke a ga-arapụrụ ndị na-enwere ume. Onye akpata anyị ji kwue oge anyị na-ekwu maka ikenga, maka ka anyị ghọta na isaa ebe a nọ na-enye agbadolokwu na-enye nkụzi ata ata bụ abụọ na ise, ise abụọ ise bụ ụbala ikenga. Na ịbịa na ụbala ikenga, na abịa na ikenga na onwe ya, ebe ikenga si malite, na ikenga gwa gị na ị ga-abụ odogwu, mana odogwu abụrụ ezigbo ife, na sọsọ etu ị ga-esi wee mee odogwu ịda ọ bụ na ịma nda iwu ikenga bụ iwelụ inye ndị ọzọ, ozuele inye ndị ọzọ, maka na ike ararọ n'ịra. Onye ọbụla nwere ike ngịa, onye ọbụla nwere ike ngịa, ife ọbụla nwere ike ngịa, mana ike ara ịra ya na asị ka emebe, maka na ike m kasị ịma na onwe ndị ga-ebu ọnụ, maka na mkpịsị aka arara ịra ya na ọ bụrụ nọọ ngị nwa ma ọ nọọ mụnwa bụ onye ike ngị a dị ile pụta ife ọfụma ọfụma baa ụba, o wee nwee nwezuo enwekarịsịa, ọ ga-enye ndị na-enwero. Ọnyanwa ka anyị na-afụkwa n'ime ifeji ọkụ, n'ime iwu ji ufeji ọkụ. Na ufeji ọkụ bụ na iwelụsịa, ị ga-enye, ị ga-arapụrụ ụfọdụ, ị ga-arapụ ndị, ị ga-arapụkwa ụfọdụ fụ ndị ọzọ. Onwero ka ọ bụrụ gị nwa ga-eli ife uchu niile ichu, onwero ka ọ bụrụ gị nwa ga-eli uchu niile ị na-echu. Ọ ga-enwe ndị ị ga-arapụrụ ndị ọzọ. Ya na igwusie ji, na ọ ga-enwe ndị ga-arapụrụ ndị ọzọ, maka na nke anụnwa bụ onye mee ya na ome na ọ daa n'iwu, ọ daa n'iwu ji ya bụ ufeji ọkụ. Nke a bụ otu m si nwadebe, mana ama m na ọ nwere ndị dị ife dịgasị iche iche. Amarọ m ije ebe mmadụ lụrụ ọlụ ubi, ọ dị nke ije ebe mmadụ lụrụ ọlụ ubi, ịma na-alụsigo ọlụ ubi kpochasị anya, mmadụ eje ebe a jee mposi, jee mposi n'ebe a. Ọ dịkwa nke ọdịnihu, ọ dịkwa nke ọdịnihu mmadụ ije ebe mmadụ ibi lụsịrị ọlụ ubi lụsi anya ọfụma, ọ jee n'ime jee mposi. Ọ dịkwa nke ọdịnihu ifeji ọkụ ya na ọ nwere ebe ga-abụ ọkpado gị jee, ọ bụrụ ebe ọbụla ka ọ ga-abụ ọkpado ọnya abanye. Ọbụnadụ anụ ọfịa inwe n'ụlọ, ọ bụ na ịrapụ anụ ọfịa anyị ka ọ jee, ọ ga na-akọ ọka, ma ọ ga na-akọ ji, akọsịa ọka, akọsịa ji, ịfụ na ji ka na-epu ome na ọka ka na-ekulite ekulite, i wee rapụ anụ ọfịa inwe n'ubi, ọ na inwe n'ụlọ, ife dịka ewu ma atụrụ, o wee baa n'ubi onye ọzọ jee na-atasị ife ndị a niile akọrọ akọ, ịda anụ iwu ufeji ọkụ, imelụ ana anị, imelụ ana anị. Ufeji ọkụ bụ onye bụ isi ebe arọ. Arọ bụ dị ọfịa. Arọ na onwe ya bụ arọ ji na arọ ede. Ọnya na-agụ oge, ọnya nwa bụ obi na-agụ arọ, obi na-agụ arọ, obi na-agụ oge, mana ọnya nwa bi na-agụ bụla obi na-agụ oge ya na ọnya nwe obi, ọnya nwe ngwulu, ọnya nwe ọfịa, ọnya nwe ebe anyị nọ, ife niile anyị na-eli, na ebe anyị na-alụ ụlọ, na ebe anyị gbadoro ụkwụ, na osisi anyị ji eme nri, na ndị anyị ji eme ọgwụ. Ọnyanwa bụ ike jife aga, ike na-enyefe ifefa na-alụ ya. Na arọ bụ nnukwu nna na ife ọbụla Igbo na-eme. Igbo na-eme ka akọwaa nwekọ anyị na ndị a. Ya na arọ bụ nnukwu nna, ọnya ka o ji nọlụ n'isi ndị ichie, ọnya nwe ife niile gbasara ọfịa, ma ọ bụ ọfịa mmiri o, ma ọ bụ ọfịa ịkpa o, ife niile dị n'ọfịa, ọnya ka ị ga-afụ n'ọfịa, ọnya bụ mmụọ ị ga-afụ n'ọfịa. Mana ọfịa ka ị mesi lụọ ụnụ, ọrụ ọfịa ka ị mesi clear wee mee ife ịkpọ gịnị ka ekpọrọ ya, estate, ndị mmadụ ebichie. Ọ n'ọfịa ka ị lụrụ ụlọ ahụ, ọrụ n'ọfịa, ọrụ ọfịa ka ịkwala ụzọ, ọ bụrụ ụzọ moto na-agba, ọ bụrụ ụzọ ụgbọelu na-aga, ọ n'ọfịa. Mana arọ nwee ike ọbụla si na ya pụta, ọ arọ ji na arọ ede, ọnya bụ onye nọ n'isi, ọnya ka a na-achụ ụlọ aja ya. Na ọkụ niile, ọkụ niile si n'ọfịa pụta, ọkụ niile si n'ọfịa pụta, arọ nwe, ọnya nwefa ncha. Dịka nghọta ndị Igbo, dịka nghọta ndị Igbo si dị, dịka anya ndị Igbo ji fụ okike ụwa, dịka Igbo si kọwaa okike, arọ nwe ife ndị a niile. Ya na ọnya bụ dị ọfịa, ọnya nwe ọfịa, nwere ife niile dị ọfịa n'ime, nwere mụ na gị bi n'ọfịa kpọọ onye ụlọ. Maka na ka Igbo si gwa anyị na nwata asụcha ọfịa, ọghọ ụlọ ya. Na ebe a ka m na-aga tata, ebe a ka ozi m na-aga tata maka ufeji ọkụ, ebe a ka ozi m na-aga tata, maka na anyị bụ ndị Igbo kịta, anyị amaazị nke anyị na-eme na nke na-eme anyị. N'izu na-abịanụ ka anyị ga-eneba anya ebe etu arọ na ji na ede si bụrụ ife ndị Igbo bịa eme n'ụwa. Maka na tata anyị nọ na gbaghalụ ji gbaghalụ ede jebe akwụkwọ, alụ wee na-eme Igbo, alụ wee na-eme Igbo, alụ wee na-eme Igbo. Tata mụ na anyị na-ekwu okwu a, ọtụtụ ndị Igbo afọ ife a ga-eli, maka na ọtụtụ akọnyere ji, ọtụtụ akọnyere ede, ọtụtụ akọnyere akpụ. Ndị Igbo bụ ụmụ ọfịa, ndị Igbo bụ ụmụ arọ, ndị Igbo bụ ndị ọlụ ji na ọlụ ede. Ndị Igbo na-azụzụ sọsọ afịa afịa, o nwere ife etilu naanị. Ndị Igbo na-enye onwe fa nri, onwezi ife etilu naanị. Ọ ndị ọzọ na-enye Igbo nri. Igbo na-azụ afịa, na-etinye ego na bank. Tata bank adịrọ, ego adịrọ. Ya na anyị ga-agwa onye ọbụla bụ onye Igbo anyị maalụ, anyị na-adị na mma, onye malụ ife na-eme ya kịta, anya welu kịta akwadobe ichi akwa n'ọlụ ugbo, ka ọ jee kọpụta ji, ka ọ jee kọpụta ede, ka ọ jee kọpụta akpụ, maka na ọsọ ọsịa ka ọ ga-abịa ijide. Ịma na onwe ife iji ego bekee nwere ife ọ bụ, maka na fa nwee ike isi na ịma nweta ya, ọbụna dị n'obodo oyibo ebe anyị nọ, ịma wepụsị ego iwelu iwelu karịa obele ego na-enwere isi, ajụba ha ajụjụ. Fa gwa na fa emechie n'ụlọ akụ na gị na fa ya emekọzi, mana ọ gị na-edebe ego, mana bịa wele ewelu ọbụla okwu ịzaba ajụjụ. Mana nni ọnụ ama nke ụmụ arọ, nni ọnụ ama nke ụmụ arọ, maka na fa bụ ụmụ ọfịa. Ọlụfa bụ ijefa n'ụwa bụ ndị ọlụ ugbo. Onye bụ ife izizi, ọlụ ugbo bụ ife izizi onye Igbo ọbụla nwere ike imere onwe ya, dịka nwa arọ, dịka ụmụ ọfịa. Ya na Igbo bụ ụmụ ọfịa. Arọ bụ nna ochie ochie ndị Igbo. Agụụ agụrụ ya, maka na ọ nwere ife niile dị n'ọfịa, nwee ike ifefa ji emepụta ike. Ya na ịkụnye ofu ọka naanị, ịkụnye mkpụrụ ọka na abụ, ịkụnye, ịgbọpụ anyị, tinye mkpụrụ ọka ịnọ, mkpụrụ ọka ịnọ a itinye naanị, arọ ga-eme ya ọbawanye site n'ufe ji ọkụ. Mana ị ga-etinye uchu, arọ ga-eme ya ọbawanye, maka na mkpụrụ ọka ịnọ a fana anọ topụta osisi ọka. Ofu nwee ike ikpunye nwa nwa na-abụ, maọbụ ofu nwa, ofu nwa, mana ofu nwa ọ ga-akpụnye, ị ga-enweta ya karịa mkpụrụ ọka na itinye naanị ya. Nọ ebe a ka ike arọ dị. Ọ ikenga o ji aba ile, mana ọ sị na ya nwee nsọ, na ya nwee iwu, na onye tinye uchu na agọzie ya. Ọ ife arọkwu na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Ya na-ekenekwanụ m unu taatụ, ndị nke m, ụmụ ọma ndị Igbo nji eme ọnụ. Ozi m na-abịazi na ịchafụ ịchafụ, maka na ife a na-eme erikakwa ọnụ ndị nke m. Ee, ọ bụrụ obele ife. Ya na m na-ekene unu rinne. Ee, afọ m bụ Ngozi Chukwuka Adaobi jele. Ndị nke m, ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebighị ebi. Ee, Igbo na-atọ ka une. Daalụnụ. Onye alachala ọnụ agụla anala ya alacha. Ka anyị chọba na ụzọ nke anyị. O ekene ọmanụ, ndị nke m, ka chi foonu ka ọ dị n'oge ọzọ.